Igbo ndị ọma na-ege ntị ndewonu ya dịkwara unu na mma unu ụlọ anya unu ga-afụ onye mụ na ya nọ ebe a n'ụbọchị taa tupu anyị agawa n'iru m ga-enye ohere ka ọ kọwaa onwe ya ka unu mara onye mụ na ya nọ. Ndewonu, afa m bụ Nwada Ariahu Oluebube Irene. Obi juru m n'aṅụrị n'ebe a today. Ndewo Nwada Oluebube, tupu anyị agawa n'iru achọrọ m iji ohere na-ekele Nwada Oluebube onye nke wepụtara ohere ya ịnọnyere anyị na ụlọ ọrụ Silem TV taa ka anyị na ya nwee mkparịta ụka n'ọtụtụ ihe ndị dị iche. Anyị nwere ọtụtụ ajụjụ ndị nke anyị ga-ajụ ya, mana ajụjụ isi mbụ nke anyị ga-ajụ ya n'ụbọchị taa bụ Nwada Oluebube, ka ihe ị chere mere ụfọdụ ụmụ nwaanyị ji atụ ụjọ ịlụ di? Like itisikwuo ya ụfọdụ Ya ụfọdụ ọ bụghị ụmụ nwaanyị maka na e nwere ụfọdụ ụmụ nwaanyị torula ịlụ di gị jụọ ha sị mba na ha achọba ịlụ di ma ụjọ na-atụ ha achọkwa nke ọzọ. Ka ihe ị chere na-akpata ya bụ okwu a nke ha na-ekwu? Oke, ihe mụwa chere ọ sị m na ihe ndị niile nwere ike ibute efo ndị niile. Ihe mụwa chere m onwe m chere na o nwere ike ịbụ ebe onye si too ọ na-esocha akpata ihe mere some ladies will be like they are not yet ready to marry. Ka anyị jiri maka ka nkọwa like background. So onye imagine in a situation nne na nna mmadụ nne ya na nna ya na-alụ ọgụ ọ ha enweghị ịhụnanya na dị ezinụlọ. Ọ ga-eto chee na ụta bụ ute marriage dị. So otu ọ ga na-afụ ụmụ nwoke niile ka mpa ya ọ ka mma ya. Abịa ọ ga-asị o nwere ike nwoke nke a ga na-eti m ihe ma nga na marriage, so what's the need of going into marriage again? So na-eche na one thing na cause carry some ladies are not like ready to marry bụ the background here through, because Anasi bring up a child in a way when he grow he won't depart or she won't depart from it. So imagine growing up in a place where Owe family no in peace. They're always fighting. They're always, I'm sorry, they use English. Mbani ne hana log. Ben Owe honanya na dezinolo. So Oga accost the person also mentally everything that should not like be willing to give even a relationship or marriage a try. So that's what I think that is the first thing. Na cause carry omu wanya na like iludi n'oge. Dị mma Nwada Oluebube, ikwuole ọtụtụ ihe ndị bara uru, mana ihe m si ma jụọ enwekwara ọtụtụ ụmụ nwaanyị ndị nke na-atụ ụjọ ma ndị nke na-ekwu na ha achọghị ịlụ nwoke na-ejighị ego. Iche na ọwụwụ ihe a sokwa na ihe na-eme ụfọdụ ụmụ nwaanyị ji ha na-alụ di n'oge, ma ọ iche na o so na ihe ndị na-atụ ụfọdụ ụjọ ịlụ di. Ya na-atụ ha ụjọ wụ ịlụ di na-eju ha ego. Ndị ka isi kwuo enwekwara ọtụtụ ụmụ nwaanyị ndị toro na ezinụlọ nne ha na nna ha bikwara n'udo, enweghị onye na-akụ ibe ya. Ọ bụ eziokwu na enweghị alụmdi na nwunye dị perfect 100%, mana enwekwara ndị a na-eji ya ama atụ, ndị nke dịtụ mma n'ihi na enweghị ike dị mma karịa ibe ya, nke ọbụla nwere nsogbu nke ya na ya so. Ihe m na-ajụ bụ ndị nke tokwere na ezinụlọ ebe a na-enweghị ihe dị ka ebe alụghị ọgụ ma ọ bụ ebe nne ha na nna ha anaghị anọ n'ihu ha amụ onwe ha ụra ma ọ bụ na-eme ọtụtụ ihe ndị dị iche iche. E nwere ọtụtụ ndị na-atụkwa ụjọ ịlụ di. Ị chere na ọ bụ ihe ndị na-eme na ikuku nke ndị oyibo na-akpọ soshal midia, ebe apụta ọtụtụ ndị celebrity ndị nke ha na-elekwasị anya enwele nkewa na alụmdi na nwunye ha nakwa ọtụtụ ndị ọzọ dị iche iche. Iche na ihe ndị a sokwe na-atụ ụfọdụ ndị ụjọ mere ha eji ha chọọ ha ịlụ di ọ mere ụjọ ịlụ di ji atụga ha? Okay, for that for you kwuru na celebrities ndị online, because ị ga-abata online, ịbata na online iji phone gị, ọ wike ndị lụrụ today in the next 2 weeks phone na ha ekewago ha gbasago, wike ihe awụ ndị na-erutu couples si wow this couples ki na-erutu emetụ ihe bife na-elele anya couples ndị abata online si gị na inye unu nye ha ohere that ha na-alụzikwa. So all these things na-ebutecha like ilecha ya and you say what's the need of going into marriage? I don't know, like this is what I think, so don't judge me like with your own. This thing will be different. And another thing is like what if onye have no ezinụlọ analog then gini na akpata. Sometimes it might be fair ban marriage and a relationship. You need only you question first before ban in marriage. Only na login ya matter wool. O rendi na
anọ na relationship, no oyibo na-akpa ya relationship, ha nọ dị na that this relationship for 6 years 7 years with the guy. After some time the nke nwoke agbawa ya obi, hapụ ya gaa lụọ onye ọzọ. So ịbịa chechaa ha many afọ iwestiri with onye aha, ịbịa chekwa inye another guy try, obi ka obi gị aga ekwezi just si ike adịzịrọ gị ka just mụzere onwe gị, chọtazie ego n'ọrụ onwe gị. I think ya na-esocha na reason why some ladies and another thing is why some ladies, when the ladies nwere ego and ha chọrọ ịlụ di or ha chọrọ, a na-take care like hard to find man because ha ga-eche that all the ụmụ nwoke niile na-abịa to them are after their money. Do you get, especially some celebrities, like you'll be like, ha ga-eche na ụmụ nwoke ndị anyị ị ga-ama nke likiri gị for onye nke ịbụ, ị ga-ama onye hụrụ gị n'anya, ị ga-eche na ndị niile nọ n'oge nso fụrụ gị n'anya because of ego iwe. So sometimes it's kind of hard, like what I said, background na-ebute ya. Sometimes ị nọ dị na relationship agbawa gị obi, ike aga adịzi gị bidokwa. Imagine iwe sichara 6 to 7 years, the guy ahapụ gị gaa lụọ onye ọzọ. Ọ na-esotachakwa na ihe na-eme some guys lechara na asị ka adịrọzi ha ịlụ dị ka ha n'ọrụ onwe. So ọ dị mma ikwuole ọtụtụ ihe ndị dị iche iche, mana ihe ọzọ m sị m ajụọ site na ihe kwuru, afọ ole ka ị chere na nwoke na nwaanyị ga-eme ọyị tupu ha alụba? N'ihi na enwere ndị na-apụta sị na ha yiala ofu nwoke afọ 8 afọ 7 emechaa ya agbawa ha obi. Nwe ndị na-apụta sị na ha hụrụ onwe ha otu ọnwa ka o were ha lụọ onwe ha. N'uche nke gị, ka ihe afọ ole ị chere nwoke na nwaanyị nwere ike mekọrịta ọyị tupu ha alụba onwe ha ọ tupu ha abanyewa na alụmdi na nwunye? For more, o dependere like afọ ole onye dị. Like more na let's ka nji onwe m mee example. For instance, let's assume na mụ na nwoke chọrọ ihe na nọdị na relationship. As of now, adịbe m ready ịlụ di. So mụ na ya nọdụ at least I ga na-ede ogodin like 2 to 3 years get so mgbe m dịrị ready. So o dependere mgbe onye jidiri ready nke ya. So onye dị ready ịlụ di si at least ọfụ onye ọ like o nwekwara ka o take ya wine, ga-eme expect onye na-adịbe ready ka o take kwa ya wine, o wike take. So m chere nọ mgbe both parties dị ready to like take that step, take another step to marriage. Ịghọtara ihe m na-ekwu? Okay, ya aghọtara m ikwu. Ọ bụ eziokwu na a na-akwado tupu emewe alụmdi na nwunye, mana ka ihe ị chere ga-eme nwaanyị apụta wee sị na ọ dịgo nkwadobe ịlụ di? For me, ihe ga-eme mpụta na asa adịgo m ready ịlụ di bụ nchọrọ m lụọ di ka nwike na-support my husband. Achọrọ m ka di m bụrụ onye ga-ebu naanị the family. Achọrọ m in case of something happen, we don't pray for bad in the future, but what if tomorrow he eme ọrụ na arụ n'ụzọ or asaka or something, I need to go away nyage so that anything o sike na adị ya mụ anụ dị mụ apụtakwa for support us. Achọrọ m in a scenario m ga-aba marriage ọ bụrụ naanị my husband ga-ebu so ibu. So achọrọ m ka mụ adịtụkwanụ ka m wetụkwanụ ihe small before nsịkwanụ yes I do. That kind of thing. Eziokwu ihe kwuru dị mma ọfụma. Mana enwere ọtụtụ ụmụ nwaanyị ndị na-enweghị aka ọrụ. Enwere ụfọdụ ndị nke na-enweghị ohere gaa akwụkwọ. Ya bụrụ na ụfọdụ ndị ezinụlọ ha agaghị azụ nwa ha n'akwụkwọ, mana ụfọdụ ndị apụta ya na-ama ha ahụ na-ama ka ha gaa lụọ di. Ka ihe ị chere maka ụmụ nwaanyị ndị dị otu a? Mụ ihe m ga-agwa gị, ọ sị na iwe ha aka ọrụ ị gaghị school but ị chọrọ ịlụ di and di gị wetụtara ihe ọ na-eme o jutu ego, m ga-asị ogodin shop ebe ị ga na-ere nri, ọ sị na ịdị good in cooking, ịma nri ese mepere gị shop ị na-ere nri. Ọ sị na ịdị good na ihe ndị ire for at least be doing something to support the home. Do you get? So ọ sị na di gị ihe ọbụla di gị ego ọbụla were ogodin 100,000 or 50, ọ sị gị ngwa jide nke mepee ihe ogodin crayfish ka ị na-ere, at least that crayfish nwere ike feed nri once in a week or something, or you relieve to the man. That's what I will like sell. Owo onye niile ga-aga school, owo onye niile ga-amụ aka, ekwesịkwa iwe ndị na-eme nka na-eme division of labor. So ego ọbụla di gị were onye gị jirikwa ya bido ihe so that sometimes you still support the family. Ọ dị mma. Nwada Oluebube ikwutechala ya mgbe ọ gbara ahara. Igbo ndị ọma na-ege ntị, ụnụ anụmanụ
ihe Nwada Oluebube kwuru na uche nke ya ya n'uche nke asụ uche onye adịghị njọ ihe a bụ uche nke ya ka o kwuru ka anyị hapụ ịpụta wee tagbuwe ya na o kwuru nke a maọbụ kwuo nke ọzọ enwekwa ka ị chere ọ na-ekwute ha ị nwere ike dee ya na comment section wee gwa ya ka ọ mara n'ihi na ọ bụ ihe ka onye ọbụla n'ime anyị na-amụ. Nwada Oluebube nwere ihe nwere ịgwa ndị ụlọ ọrụ Silem TV. Ihe nchọrọ igwu unu this video I mere ka unu share ya right, clicking on the share button share so that ndị niile ga-afụ ya, and don't forget to follow his page and also like. Thank you guys for watching. Ọ dị mma peji nke gị kwana nwere ike ịgwa ha aha ya ndị nke na onyonyo gị na-amasịkwa ka ha nwee ike gaa sorokwe gị wee na-elekwa onyonyo nke gị. Ị nwere ike iso m na YouTube Irene or on Facebook Irene Swart. Thank you. Ọ dị mma Igbo ndị ọma na-ege ntị anyị abịala n'isi njedebe ya bụ onyonyo n'oge dị ugbu a na-esozi na anyị ma na-atụkwa anya ma gbaa mbọ na-ekesa onyonyo ndị nke anyị na-emepụta. Igbo ndị ọma na-ege ntị ya dịkwadụ na mma onye nna n'olu ya nwa onye ọzọ bụ na-abụghị Maazị Egwu Okikenna ya dịkwadụ na mma daalụkwanụ.